Akwụkwọ nke Jọn isi nke 16. M gwara unu ihe ndị a ka unu wee ghara iwe iwe. Ha ga-achụpụ unu. Oge ga-abịa mgbe ndị gburu unu ga-eche na ha na-ejere Chineke ozi. Ha ga-emekwa unu ihe ndị a n'ihi na Nna m abụghịkwa m. Ma ihe ndị a ka m gwara unu, cheta na agwawo m unu ha. Ihe ndị a ka m na-agwaghị unu site na mbụ, n'ihi na mụ na unu nọnyere unu. Ma onye zitere m ugbu a ka m na-aga. Ọ dịghịkwa onye n'ime unu na-ajụ m sị, ebee ka ị na-aga? Ma n'ihi na akọwo m ya n'iwe, ma agwa m unu eziokwu, ọ bụrụ na unu nụ ihe ndị a, obi unu jupụtara na ya, ọ bara unu uru ka m laa. N'ihi na ọ bụrụ na m apụghị, onye nkasi obi agaghị abịakwute unu. Ma ọ bụrụ na m apụọ, m ga-ezitere unu ya. Mgbe ọ bịarutere, ọ ga-ewepụ ụwa site na mmehie na site n'ezi omume na site n'ikpe. Banyere mmehie, n'ihi na ha ekweghị na m. Banyere ezi omume, n'ihi na ana m agakwuru Nna m, unu agaghị ahụkwa m ọzọ. Banyere ezi omume, n'ihi na ekpewo m onyeisi nke ụwa ikpe. Enwere m ọtụtụ ihe m ga-agwa unu, mana unu agaghị anabata ha ugbu a. Ma mgbe onye ahụ nke bụ Mmụọ nke eziokwu bịara, ọ ga-eduzi unu n'eziokwu niile. N'ihi na ọ gaghị ekwu okwu n'onwe ya, kama ọ ga-ekwu ihe ọ nụrụ, ma gosi unu ihe ndị ga-abịa. Ọ ga-enye m otuto n'ihi na ọ ga-anabata ozi m ma kọọrọ unu ya. Ihe niile Nna nwere bụ nke m, ya mere m kwuru na ọ ga-anara nke m, ma nye ya unu agaghị achọ. Nwa oge unu ga-ahụkwa m, nwa oge unu ga-ahụkwa m, n'ihi na m ga-agakwuru Nna m. Mgbe ahụ ụfọdụ n'ime ndị na-eso ụzọ ya kwuru n'etiti onwe ha sị, gịnị bụ nke a nke na-agwa unu, nwa oge ka dị? Unu agaghị ahụkwa m, ma mgbe obere oge gasịrị unu ga-ahụ m, n'ihi na m na-agakwuru Nna m. Ha wee sị, gịnị bụ nke a nke na-ekwu, nwa oge ka dị? Anyị amaghị ihe ọ na-ekwu. Ugbu a, ebe Yeshua maara na ha ga-ajụ ya ajụjụ, ọ sịrị ha, jụọnụ onwe unu. Ma m sịrị, nwa oge ka dị, unu agaghị ahụ m ọzọ. Nwa oge ka dị, unu ga-ahụ m. N'ezie, n'ezie, asị m unu ga-akwa akwa ma kwa akwa. Ụwa ga-akwa akwa ọzọ, unu ga-atakwa onwe unu ahụhụ, mana nsogbu unu ga-aghọ ọṅụ. Nwaanyị ahụ, mgbe ọ nọ n'ime na-ata ahụhụ, n'ihi na oge awa ya eruwo. Ma mgbe a ga-enye nwa ya nwoke, ọ naghị echeta nhụjuanya ya ọzọ, n'ihi na ọ bụ nke ọ kpọbatara n'ụwa. Nwoke ahụ ugbu a unu nọ n'ihe mwute, mana m ga-ahụ unu ọzọ, obi unu ga-adịkwa ọhụrụ. Onye ọbụla agaghịkwa anapụ unu ọṅụ unu. N'ụbọchị ahụ unu agaghị arịọ m ihe ọbụla. N'ezie, asị m unu, ihe ọbụla unu ga-arịọ n'aka Nna n'aha m, ọ ga-enye unu ya. Ruo ugbu a, unu arịọbeghị ihe ọbụla n'aha m. Rịọnụ, unu ga-anatakwa, ka ọṅụ unu wee jupụta. Ihe ndị a ka m gwara unu n'ilu. Mana oge ga-abịa mgbe m na-agaghị agwa unu okwu n'ilu ọzọ, kama m ga-agwa unu okwu n'ụzọ doro anya banyere Nna m. N'ụbọchị ahụ, unu ga-arịọ n'aha m. Agaghị m agwa unu
na m ga-ekpeku nna m ekpere maka unu, n'ihi na nna m n'onwe ya hụrụ unu n'anya, n'ihi na unu hụrụ m n'anya ma kwere na esi m n'ebe Chineke nọ pụta. Apụọla m n'ebe nna m nọ wee bịa n'ụwa ọzọ, m na-ahapụ ụwa a wee gakwuru nna m. Ndị na-eso ụzọ ya sịrị ya, lee, ugbu a ị na-ekwu okwu nke ọma, ị naghịkwa atụ ilu. Ugbu a anyị maara na ị maara ihe niile, ọ dịghịkwa mkpa ka onye ọbụla jụọ gị. Site na nke a, anyị ga-ekwu na ị bụ onye na-anaghị aghọta ihe niile. Esitewo n'ebe Chineke nọ bịa. Yeshua zara ha sị, unu maara ugbu a, lee, oge awa na-abịa, ọ bịawokwa ugbu a, mgbe onye ọbụla ga-agbasasị onwe ya wee hapụ m, mana anọghị m naanị m, n'ihi na nna m nọnyere m. Ihe ndị a ka m gwara unu, ka unu wee nwee udo n'ime unu. N'ụwa a, unu ga-enwe nsogbu, ma unu ga-enwe obi iru ala. Ahapụwo m ụwa.